Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Nwanne m, ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, gbanye ya na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Igbo na-ekwukwanụ na o nwere mmadụ ka onye nwere ego. Nwanne m, anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike si na ya ahụla na ya ga-anwụ dị ka Irie si wee nwụ. Ụmụnne m, dịka m kwuru na mbụ na ọ bụ osisi ka a na-eme agwa na a ga-egbu ya ọ kwụrụ, mana agwa mmadụ na a ga-egbu ya ọ zọba isi onwe ya. Ebe ọ dịgoro otu a, Chike ji ile uche ya mara na ya ga-anwụ ma ọ bụrụ na a ga kpụga ya n'ihu ọgụ. O wee bido wee kebe ekpe. Nke mbụ bụ na o wetara akwụkwọ debe akụkọ banyere ndụ ya na akụkọ banyere ya na nwunye ya bụ Ada. Ka ọ desịrị ihe ndị a, o wetakwara akwụkwọ o ji etinye ego n'ụlọ akụ, ma nke dị na bekee ma nke dị n'obodo anyị. O wee weta ya, wee were ya wee nye nne ya, wee sị ya biko na ya jide akwụkwọ a, mana ọ gaghị enye ya ụmụ ya ugbu a, na ọ ga-enye ya enye ha akwụkwọ a mgbe ha toro ma mara ihe. Ka Chike kwuchasịrị kwuziri gwachara nne ya ihe ndị a, Chike wee nọrọ wee na-eche Ada ka ya na ndị enyi ya nwoke bịa kpụrụ ya. Mana nne Chike bidoro bebe akwa, rịọba nwa ya, sị ya biko ya gaa zuo, na ya ekwena ka Ada na ndị enyi ya kpụga ya na ihu ọgụ. Chike jụrụ ajụ, mana o mesịrị kwere nne ya okwu. Mgbe ahụ ha anụla ụda ụgbọala kwụsịrị n'ihu ụlọ ya ụlọ ha, nụkwa otu ha si azọpụta nzọụkwụ ha n'ụgbọala na-arịtu. Nne Chike wee nyere Chike aka, wee weta oche wee makọọ ha abụọ. Chike wee rigoro n'elu uko ebe ọ na-eze ndụ maka nwunye ya ịkpụga ya n'ihu ọgụ. Chike wee rigoro n'elu ebe ahụ. Oge Ada na ndị soja ahụ edunyere batara n'ụlọ, ha chọrọ Chike, ahụghị Chike. Ha wee gbaba n'azụ ụlọ. Ha chọrọ Chike elu chọọ ala, ha ahụghị ya. Ha chọrọ ya na ọhịa dị n'azụ ụlọ niile ahụ, ma ha ahụghị ya. Ada wee duru ha wee bakpute n'ụlọ, wee buru nri Chike, nri edebere Chike ọ ga-eri, wee bunye ha, sị ha rie. O nyekwara ha mmanya ọkụ, sị ha ṅụọ, ma gwa ha na ndị Igbo na-asị na akị agwụghị na nti anaghị ezu ike, na ha enweta arụbekwaghị ihe ha bịara, na ha ga na-abịa kwa mgbe kwa mgbe ịbịa na-ele ma mgbe ha ga-ejide Chike ma kpụga ya n'ihu ọgụ. Chike nọ n'elu uko na-ele nwunye ya o jiri ego ya nụ na ndị soja ka ha nọ na-akọrị akụkọ otu ha ga-esi wee wee ya. Ekpomọkụ si na gbamgbam na-ahụ Chike na-ahụ ka ebe a na-ahụ ji n'ọkụ. Ikpere ụkwụ ya echifusichala. O wee bụrụ ihe nwoke na-agabiga n'ihi na ọ nụgharịrị nwaanyị, n'ihi na ọ nụrụ ajọ nwaanyị dị ka Ada. Mgbe ahụ nke a na-eme, Chukwuma batara n'ime ụlọ, bịa nọrọ otu akụkụ na-ele nne ya na ndị amị ebe ha nọ. Ọbịanuju nwa ha batakwuziri n'ụlọ, mana Ọbịanuju batara n'ihi na ọ bụ obere nwa, maka na Chukwuma tọrọ ya kara ya mara ihe. Ọbịanuju bịara gawa ebe nne ya nọ, na-eti ya ihe n'ahụ, na-asị ya, "Ebee ka papa m nọ? Nne m, ebee ka papa m nọ?" Na-ebe akwa, na-eti Ada ihe. Mgbe ahụ ọ na-eti Ada ihe ahụ, Chukwuma na ebe ahụ ọ nọ were obi ya na-ekwu na ọ dị ka ya bụrụ Ọbịanuju, na ọ bụrụ na ya na ya kara iti nne ya. Ezigbo ihe, mana o kweghị Chukwuma odidi. O wee nọrọ ebe ahụ wee kpọọ kpọọ nne ya aha. Ọ kpọrọ ya Ada. Ada wee tụgharịa wee ka ọ mara onye na-akpọ ya. O wee lee anya, o wee bụrụ na ọ Chukwuma nwa ya. Aga m adọbiri ya ebe a ka ya bụ ọhịa dịka ọ bụ na-enwe amaghị ya. Biko na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.